again. Now at this junction, can I be a Nugua? CEO, only what and why, one fine chic. One follow no so can I be a buy as a guy man. Awesome dog. Messi, I got some, I should go and make money. Only a melon guy. Only a melon guy. No melon smesme. Nesia, I say no wahala. I have one word for you. We're calling of Fuego. Imego Golia. Where's here? Where's here? I don't even a banana. I don't even a banana. Where's here? I don't even a banana. I don't even a banana. Nke na-enwe lotu anyị kesi banahụ ya nke mbụ bụ ọnwụ nke bụ ọbụnka yele osisi na-emelu mfangel mala mmalụ ịga nke ịghọta ije banana. Where's ya? I don't even a banana. Where's ya? I don't even a banana. Producer, where's ya? I don't even a banana. Where's ya? I don't even a banana. Get them when you try to see banana. Can't move on. Keep up on cat. Yellow is in a balloon fine girl. Malamal, you can't get your teacher. Give a boy, you're a balloon fine boy. Malamal, you can't get your teacher. Producer, the balloon fine boy. Malamal, you can't get your teacher. Present and the balloon fine boy. Malamal, you can't get your teacher. President balloon fine girl. Malamal, you can't get your teacher. What get now? Yo, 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 yo. I want Professor Onye Egwu. Even for look at you. Listen. If you let no one in on eBay, when you didn't do Kakalilinka, what you go Kakalilinka, Kakalilinka, what can I want? Kakalilinka, when you didn't do Kakalilinka, Kakalilinka, what can I want? Kakalilinka, the rebel one we working. Come on, even now, yes, if you go down on so long way out one and so. But even now, possible, if I don't so without one and jump away to so. You can't go teacher.
girl nene onwere ozi ọnụ okwu maka apịawago nyazo nya listen omo wegegwe m ntị n'onu Afia TV gegwe m ntị n'onu ọkwa ndụmọdụ ka njili bịa ọnọdụlịa ifolo ya youthful age nwanne m weli ya mepụta ife maka ụbọchị nka ililiwe ụlọ ife ịgbala akpa maka na nkụ onye balụ n'ọkọchị na-enwe ka ọ ga-aja n'udu umele n'ụbọchị nka ịkpata nkụ ahụhụ ngwele ga-abịa n'oge ụgbọ ife ibe nwụrụ na youthful age ka njọ gị ọ bụzi na nka malụkwa na oyibo osoro wee sị that's a full and 40 is a fool forever in Olia. Ngwamole ya malu Kaa Nka Ighota Ije. Hi Chief Emeka Mba gedo m ntị n'onu o nwere ife na-ewute m onye aka nji gụọ ya n'egwu gedo ntị. Hi Chief afọ nwata nwaanyị Chukwu kelu mma dị na-ege ntị a listen afọ nwata nwaanyị Chukwu kelu mma o jewe lụwa ike ya ọgwọ nke papa n'obi ibe ihe a na-ekwu na ọlụlụ ike ya o je na ụlụnye ala a na-ekwu na ọlụnyela ala o jewe etewe ude ọcha nke papa na ọkadị skin care na-abụ na Chukwu kelu ụwa kelu gị na-emelu misi ka etiwe eke gị gị bụ nwata nwaanyị mala amalụ Kaa Nka Ighota Ije. Ọ bụla ọsọsọ ụmụ nwaanyị ngwa gee ntị ihe afọ nwata nwoke Chukwu kelu mma ihe afọ nwata nwoke Chukwu kelu mma o jewe etewe ude ọcha a na-ekwu na ọ na-ete ude ọ na-elecha na-ekecha a na-ekwu na ọ na-etecha o jewe lụwa ike ya a na-ekwu na ọlụlụ ike ya o je na ụlụnye ala ụmụ nke akpọrọ transgender ya bụ na Chukwu kelu ụwa kelu gị na-emelu misi ka etiwe oke gị gị bụ nwata nwoke mala amalụ Kaa Nka Ighota Ije. na-etegoro nkiri nkiri iterebe itewu imelube ibe ihe alụ imelube imewu ilegala ala ilunyelube ilunyelu what of plastic surgery imelube imewu what of onwele ego imelube imewu what of ndị ego olili ililibe iliwu what of ọmalụ mma ịmalụbe ịmalụ what of ndị mmụlụ ibe ịmalụbe ịmalụ
ife na banano. I don't see ife na banano. I don't see ife na banano. I don't see ife na banano. Nkene nwelo twa ikeso bana hoya. Kembo bon. Kebo bunka.